mmụọ nsọ. Amara n'udo nke Onyenwe anyị Jesu Kristi, ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke mmụọ nsọ na-enye dịrị ụlọ niile. Eji m afọ atọ n'ime otu dị ngọzi, Chukwunna, Chukwunwa na Chukwu mmụọ nsọ, n'afọ nne ya dị asọ Virgin Maria, n'ezi nwanyị nke ife, wee na-anabata ụlọ niile na obi nsọ n'ụwa bụ Trinity Town nke Merchant of Light Catholic Prayer Ministry of the Most Holy Trinity. N'ụbọchị tata bụ ụka nke ọgụ na abụọ n'oge na-adịghị n'oge emume nke ụka, bụrụkwazị mbọsị anyị ji enwe ncheta maka Queenship of the Blessed Virgin Mary, bụ mmemme ekwesịrị ime na 22nd of August bụ Monday, mana anyị na-ebute ya na ọ dapụta n'ime weekday, anyị na-ebute ya on a Sunday after that. So na anyị nọ nnukwute oriri nke ịgba ọfala nke nne dị asọ Queenship, na ya bụ mmemme ka anyị nọkwazi na ya wee na-etu nne dị asọ ugwu, na-etu ya afa na ọ bụ ezigbo nne maka na o zuru oke na nne. Onye atọ n'ime otu ngọzi ruru okpu eze oge nnupụrụ nnu ikpukwu okpukpu na ndekwuru ndị mmụọ ọma buri arụ na mkpụrụ obi wee buga n'eluigwe. Atọ n'ime otu ngọzi okpuru okpu eze dịka eze nwanyị. Ọ bụ olili a na-eri na emeresi akwa afọ ọbụla. Ọ bụkwa ụbọchị ahụ kpọmkwem ka e chiri mfada. So tatakwazi ka m na-enwe ncheta 30 years anniversary nji wee chi fada. Praise the Lord. So now a double celebration of the Queenship and the 30th anniversary. Anyị na-ekele Chukwu onye butere ụlọ nchara ụbọchị tata. Ndị ngala na ndị nganga buru ibu, mana ọ bụ ndị dị umeala ka ọ na-egosi ihe nzuzo ya gaa. Unu abịabeghị ihe nke nwere ike imetụ aka dịka ọkụ na-enwu enwu, ọchịchịrị, itiri na oke ifufe, ụda opi ike, n'olu nke mere ka ndị nụrụ olu ya dịọ ka hapụ ịgwa ha okwu ọzọ. N'ụlọ otu onye ọchịchị onye so n'otu ndị Farisii, ndị mmadụ nọ na-ele ya anya mgbe Jesu hụrụ otu onye otu ndị akpọrọ oriri si ahọrọ isi oche. Ọ gwara sị, mgbe ọbụla onye ọbụla kpọrọ gị oku oriri agbamakwụkwọ, ejiri aka gị gaa nọdụ n'isi oche. A na-akwanyere ugwu ruru n'eluigwe, a na-enye ya nsọpụrụ dịrị ya. Anyị ma ndị nọ n'ụwa ndị Chukwu ji maka ya wee guzowe na-adị asọ dịka nne, kpọpụtara anya sị ya na enu nne m, na enu nne onye ga-abụrụ unu nne, na onye unu ga-esi n'aka ya na-ayọta amara na enyemaka, na enu unu ga-esi n'aka ya na-enweta mkpa dị iche iche n'oge nsogbu na n'oge ọnwụnwa. N'enyi ya ọ na-adị asọ onye ka a na-eri oriri tata, eze nwaanyị nke eluigwe n'ụwa. Ọ dị mkpa n'oge nke anyị ka anyị gbaa mbọ jidesie na-adị asọ aka ike, makụsie ya ike na njem nke nụwa anyị na-aga, wee si n'ụwa anya mmiri nke nụwa na-aga njem n'eluigwe. Achọrọ m ichetara unu akụkọ ife mere na 1571. Agha a nụrụ n'obodo a na-akpọ Lepanto, the Battle of Lepanto. Ọ ga-afụ ndị Alakụba na-awakpodo ndị ụka ndị otu Kristi. O wee duo n'agha anụnwa, ha wee chọọ ka ha kposisie
ka ha gbuchasịzie ndị ụka niile ka ha ghara inwezi ndị ụka fọ ọnụ. Ebumnuche ahụ na ha gbusisi ha ndị agha ndị ụka ha esizi ebe ahụ wee jezie n'isi ụka anyị tata na Vatican City na Rome. Ha jezie ebe ahụ eguzobezie si etu akpochapụ ndị otu Kristi. Wee kwadobe ọgụ, ndị ụka anyị wee kwadobe ọgụ. Ka a na-akwado nyawa ọgụ, na-adị asọ wee zie ozi wee sị ndị otu Kristi na o nwere ndị na-eje ọgụ, mana ndị ọzọ niile ya esokwa n'ọgụ a, na ife unu ga-eji n'ọgụ ahụ rosary. Unu cheta na nna adị asọ nyere onye ndị nsọ Dominic rosary na 1208. O nyere rosary wee sị ya ọ bụ rosary nụnwa onye bụ ngwa ọgụ unu ndị otu Kristi niile. Unu chọrọ a na-aga na-ewetara unu mmeri n'oge n'ebe ekwensu na ọnwụnwa dị iche iche nke ụwa. Onye ọbụla ga na-ekpe rosary kwa ụbọchị, maka na ekwensu ma na ike dị egwu dị na rosary. Ezinụlọ ga na-ekpe ya, onye ọbụla ga na-ekpe ya. Ka o kwuchara ya, ndị chọrọ nabatara ife okwu na-eme na-erube na-enweta ngọzi ya na anyị. Ewere n'ụbọchị ahụ ndị mmadụ na wee na-ekpe rosary. Tupu ụbọchị ahụ ekpegidegwo rosary, ruo ụbọchị a nụrụ ọgụ afọ. Sọsọ ife a nụrụ ọgụ afọ 5 hours. Sọsọ 5 hours. Ndị ji ọgụ ahụ anyị ha akọwa ife mere n'ihu ọgụ. Maka na ife mere n'ihu ọgụ, ndị niile evu wee bata nyawa ọgụ fasi na mmiri wee vuru ụgbọ mmiri eji wee bịa ọgụ ahụ bụ 50 ships. 50 ụgbọ mmiri ha chaka a na-anụ nkịta 50 ka ọ dị. Panchọ niile gbarikọ n'ime mmiri. O nweghị onye ya akọwawu etu ha si wee gbarikọ n'ime mmiri. Panchọ niile ka ha bịara ọgụ ahụ 5 hours only. 5 hours gosiri 5 decades of the rosary. Other 5 hours na-adị asọ gbarikọ ụgbọ mmiri ndị ara akụba niile bịara ọgụ. The power of the rosary. Ya n'ụbọchị tata anyị na-enye nna anyị dị asọ nsọpụrụ, na-etu ya afa, na anyị ugwu, na-akwanyere ugwu. Ka anyị chetanụ na agha chere anyị tata na Naịjirịa bụ agha ga-anọ na 2023. Cheta ịgba Ofala nke nna anyị dị Ugomary, ha Queenship, ha coronation. Na this ministry na anyị na-agba ya Ofala kwa afọ ọbụla. Ewegbakọba n'ụbọchị nke tata. Anyị wee na-achị gị bụ Chineke aka enu, wee na-arịọ ka amara gị ka o zuo ka mmiri n'isi ụmụ gị n'ụbọchị tata. Ka ị meghee n'igwe, ka amara gị dị ka ike mmiri ozuzo wee zesa ụmụ gị. Ka ụmụ gị ndị nọ na nsogbu dị iche iche ka ha bụrụ ndị obodo dịwa na mma n'aha Jizọs. Ka ụmụ gị ndị nọ na-abụ ka ime ka ha tọsị ha na-abụ n'aha Jizọs. Ụfọdụ ụmụ gị na-ebe ahụ ndị bụ nyanya wee bịa, ha na-enweta nsogbu nyanya, mana ọ gị chi nke na-agwọ ya bụ ihe kpatara ya. Wee na-arịọ gị Chineke onye afọ ọma, na a na Chineke wee na-arịọ gị ọgwụgwọ nsọ n'isi ụmụ gị ka ị gwa anyị ka na-arụ ka na mkpụrụ obi n'aha Jizọs. Ọ bụ otu ụmụ gị ji obi ha niile wee na-achọ gị, na-achọsi iru gị ike, mana nyanya ekwe ha ka ha na-abịa. Ọ bụghị dis ministry Merchant of Life Prayer Ministry dị nwenu ụfọdụ na-achọ ka ha na-abịa, mana nyanya ekwere fa. Ana m arịọ gị ka ị mee ka mmụọ nke nyanya, ihe nyanya niile ka onye efe n'isi ụmụ gị n'aha Jizọs. Ọ bụ ụfọdụ ụgbasị mmụọ ịda mba n'ikpe ekpere, mmụọ ịda mba n'ịchọ gị, mmụọ ịda mba n'ịgbakọba dịka ụmụ Chukwu na obi nsọ dị etu a. Anyị wee na-arịọ mmụọ ịnụ ọkụ Chineke onye afọ ọma, gụọ bụ ntụ oyi n'oge ekpomọkụ. Inwere mee ka mmụọ ịnụ ọkụ banye n'ime ụmụ gị, ka anyị mata ihe bụ na ọ ekpere ka anyị ga-eji wee bepụta Chineke mgbe niile n'aha Jizọs. Anyị okirikiri ndị ya chọrọ na anyị ga-ekpere chi anyị n'ime mmụọ na eziokwu. N'ịchọ ka anyị kwube isi ala, n'ịchọ ka anyị bụrụ ndị a ga-abụ na anyị akọwara isi ala na ụdị ha chọrọ ya, ewepụ anyị, egbu anyị. Dị nwe naanị gị bụ onye anyị gbara na nchedo ya. A na-eke ichekwaba anyị
ọkachasị kristians ụmụ kristians obodo ahụ Naijiria na ụmụ Igbo anyị ndị a na-eme mkparụ n'ụdị dị iche iche gbata azụ enyemaka n'aha Jizọs. A na Chineke wee na-azụ onye nsọ nke Izrel, naanị gị bụ ezigbo chi, naanị gị bụ chi nke na-enye nchekwaba, maka na ọ sị na ọ bụrụ na gị bụ Chineke ji ọba bụ oche obodo ọ na-efuga ndị nche na-eche. Biko chi aka chere n'obodo a ka agadi nọ na-achọ igbu ọbara na-achọ igbu ka mmiri obodo a dị nwere ike igbochi ya n'aha Jizọs.
it in our time until the end